Igbo Igbo anyị ekene unu Igbo mụrụ nze mmụọ ọzọ ndị ọma ije eme ọnụ tata bụ abalị 20 bụrụ ahịa eke n'ọnwa abụ Disemba n'afọ abụ 2024 ka anyị nọ na Anam obodo eze Igbo mụrụ nze mmụọ ọzọ. Ọ bụrụ na unu na-ere anya unu ga-ahụ ka ọ na-akpọtụ aka ndị na aka ekpe ekwuo gịnị ọ tata bụ nzụrụ anị Anam a na-ewu ewu. Nzụrụ anị bụ emume pụrụ iche eji emere Anam mkpịsị atọ na-ewu ewu. Ihe butekwara anụ emume ada anụnwa bụkwanụ ihe mere mgbe gboo akụkọ ndị nna nna anyị ha kọrọ anyị, mana a sị na nwata kwudoro nna ya kwudoro ndị gboo. N'ezie na nke mụ a ji bụrụ chi nwatakwa akụ na o nwere nke obere mmara, mana anyị ga-ejekwuru ndị okenye ndị ọnụ na-eru n'okwu ka ha tapịa anya bụ okwu ka unu wee ghọta ya. Na mgbe gboo na ọ nwere ndị a na-akpọ ndị ada na-abịa enye ndị Anam nsogbu. Kwa ụbọchị ha na-enye ndị Anam nsogbu, ya bụ ihe wee karịa ndị Anam wee jikọọ onwe ha ọnụ wee chụna ndị ada chụtefe aka gbuo ọtụtụ n'ime ha. Ọzọ dị ka ibie bụ na Anam bikwa na mmiri. Ọ bụrụ na oluo n'oge udu mmiri na mmiri na-etochi Anam niile, mana n'ihi na mmọnwụ anaghị agbara isi ọsọ, ndị Anam na-ama ihe a na-akpọ akpata nke ga-anọ n'elu mmiri ebe ha ga-ebugoro ihe niile ha ji eburu Anam nọ n'elu ya gaa ya na nya bụ mmiri ata. Ọ bụ oge a ha gbadata anị n'asụsụ Igbo ka a na-akpọ ya nzide anị, n'ọnụ Anam akpọ ya nzụrụ anị. Ọ bụ emume nzụrụ anị ya na mmeri ha meriri ndị ada ekpukọtere ọnụ wee na-eme ya n'ụbọchị tata. Unu na-eri anya unu ga-afụ ndị ntorobịa ma ụmụntakịrị na-esonye na emume a, mana ihe o ji wepụ eche bụ na ụmụ nwoke ndị nọ n'obodo bụ ndị na-esonye na nya bụ emume. N'obere oge a ga-aba n'ime obodo ebe anyị nọ bụ n'ọda mmanwụ. Ụmụ agbọghọ nọ n'ime obodo na-eche ka nya bụ mmanwụ pụta ka ha nene. Igbo mụrụ nze mmụọ ọzọ, anyị na-asị unu ka unu nọnyere anyị sonye na anyị na Maazị Chinwatakwa Akụ ebe anyị ga-ewetara unu ka otu wee mee na tata anụnwa na nzụrụ anyị Anam. Biere anyị aka na folo, biere aka na sọskraịbụ ka ị nwee ike nweta mkpọtụrụ anyị oge ọbụla anyị gbagotere n'ikuku. Ndị be anyị, asị m unu daalụnụ. Send it back. Ịna ụtụtụ ọma. Biko onye gịnị anọ bụ Maazị Chinwatakwa Akụ. So anyị nele anya fụ ka ọ na-akpọtụ na field a. Anyị si na ọka anyị jụọ ese ka anyị malụ ihe ọ bụ nya ka anyị na-eme. Ị nwere ike ịkọwala na mbụ ka onye anyị kene? Okay, afa m bụ Chief Ignatius Nwachukwu. Abụ m onye ụmụọba Anam. Ọmụ bụ Ojimanwa Oji. By God grace, ife anyị na-eme tata bụ celebration of victory from invaders. In those days, in 1948,
there is a group of people called ADA being sponsored by the Portuguese. Hanabia to different communities in Igbo land. If all over them married for slavery. So on this particular fateful day, the community decided that night to end. So what are we celebrating today is a sign of victory, because Nambaba Biazela, that very fateful day, the community dressed in masquerade form, which will later come out, then attack them. When they saw them, they thought it's a spirit, because they couldn't see human. So being that the people there is with axe and gun and machete and different weapons, so they were able to conquer them, that nobody escaped. So even in a meta attack, how we overcome the other people. Thank you. Yeah, my brother. Yeah, but no, nyaka na ponzora makanuku no nwelu nke bụ nzorane nwekwa ada n'ime onwe ka wana boss we bikodo onu ko nwere dị iche na wana aba. O nwere dị iche. Nzorane is a culture by being that na ebe ibi. Bụ anammili. O nwere na PG Ogba. During the July, August to September, our environment will be flooded with water. So being that we are Africans and idol worshippers, those are our deities and gods. Mili Bulie, a local bridge. By then, all the gods are. So by this time of every year, Obuna Militasizia, all Alosinina, I Bugotesilenu. Tupu eburezie n'ebe ọ na-anọ eme celebrate ya by inye nli for Nzorane na adịla ụmụ agadi nwoke, elders of the community. So n'ihe na-emezi bụ ebuzela alụsị nwa eburu ya n'ebe ọ dị bụ mbụ onye bụ Nzorane, but na Igbo language bụ Nzire, easy the thing from ebe bukotelie ka ọ gbadazia na normal position ya ọnọbụ before nya bibo line na-emeta. So it's a combined festivity, because na anyị mee ka anyị mebi ovu ọ na-enye anyị nsogbu, anyị basị ka anyị chịkọọ ya ọnụ ka anyị na-eme ya ka emekọọ ya ọnụ. Daalụ. Na biko na ngosi onwelu ndụmọdụ nwere ike inye ndị ntorobịa gbaa gburugburu nọ na ebe a na-esonye na nya bụ omume, onwe ndụmọdụ nwere ike inye anyị? Even ndụmọdụ na-enye bụ everybody should abide by their tradition and culture. Ọ bụrụ ihe ọjọọ. Ibe anyị na-eme taa nwere diabolic means nọ na ya, and in Ayafo Itorobia Juloboda, Africans to go back to their roots. Even we want to sell to the world, and I'm going to never Kava Bajiaka, Wepuaka from Evo Jobna. I know now when Kenya Uzana Pocolos, Pulimilin and Dutia, Varapia. Another thing, boy, of na chase with your name. Oh, when I say Zubafa, Makan Ibo Snezia Vakego. Dalorin, Kaze and Kane Tugi. Ojimanwoji, Dalorin.
mee mbụ na Namụ niile butere ebe a na-akpọ Ọda Namụ. O nwere ịma na oge gboo na-eme odogwu abịa ịbụ onye kala iduli ọbụla slevu gị. O nwere obodo a na-akpọ Ada bụ abịa na Namụ na-abịa na-ebu ndị mmadụ o wee luo ụgwọ arọ ndị Anamụ wee timo wee chụọ ọsọ gbatụsịa ọsọ nwaanyị na-eli oli enye ka e wee na-elote ihe na-akpụ ya bụ ka eme ka emeli gboo ọnya bụ aba na-akpụ ya. Data ka Anamụ niile na-eme nzụrụ ahụ ebe anyị na-eme bụ olili ndị Anamụ na-eli a na-akpọ nzụda Anamụ ọmụmụ ka mọkụ a eze alụsị so na anyị kwuru si na ọ ga-abakọrọ ndị Anamụ niile Igbo lọtara lotiri ọdị mana ọ ga-abalị ụwa mana ebe anyị lotiri ọjọọ ka anyị na-ekwusi ihe ọjọọ wa anyị n'ije ka ọ mara nwere ihe ọjọọ na alụ na-eji ụlọ mma ekwusi ọdụ Anamụ niile na mma jụkwolu mmụọ ọbara mma jụkwolu ndị agbata obi ha mana nwekwa egwuregwu ọjọọ kwusi okwu ọjọọ mezere isi ndị be anyị ka ọ dịla ala mma. Nwanne m ụtụtụ ọma biko ọ ga-amasị m ịma kedu onye anyị kenelụ. Afa m bụ Comrade Maazị Chukwubuzo, the former youth president ndị Mmụọba Anamụ from 2016 to 2021. Ọ ga-amasịkwa m ka m jụọ gị ka ị nwee ike kọwara ya maka ịnere ya gburugburu anyị ga-afụ ihe dị iche iche na-eme n'otu dị iche iche ndị ntorobịa ka ịkọwara anyị ihe ọ bụ ya ka anyị na-eme tata. Daalụ enere m gị anya n'akwa mgbe na ọ dịkerele Maazị Chinwetakwaakụ Maazị Chinwetakwaakụ daalụ. Tata bụ 20th of December 2024. Anyị bụ ndị Anamụ. Ebe anyị na-eme tata bụ ebe anyị na-akpọ nzụrụ anị n'ọnụ Anam bụ nzụrụ anị ọnya ka anyị na-eme tata. Ebe anyị na-eme tata bụ ka anyị mee ka anyị belugbo. Ọ bụrụ na ị na-ege ntị sisi ji ya bịa ihe na-anụsị egwu ndị be anyị na-agụ asụsụ ka eme ka emeligbo ka emeligbo a bụ otu ndị be anyị si wee mee mụ na iji anyị nwa bi na Island. Anyị bụ ndị Anam bi na Island afọ anyị bi na o nwere mgbe ọ ga-abụ olu mmiri abịa bụrụ obodo anyị niile bito na anyị bi na Island. So nzidane bụ ọ na-abụ mmiri agba iji agba ndị be anyị ebugolu ebe anyị ji wee bụrụ obodo n'elu anyị bugolu ya n'elu. So nzidane a bụ taịm anyị ji abịa eme gịnị eburata ewu anyị ji wee bụrụ obodo ezidati ya ya ka ndị be anyị ji akpụ ya nzidane. The history of Ada dị too versatile. Enwere too many stories about this innovation of Ada. You understand? Mana even when you call it our freedom.
our freedom otu ndị be anyị si wee nụọ ya bụ ọgụ wee melie ya bụ ọgụ ị na-ege ntị kịta ị ga na-afụ ibe na-eme kịta ibe na-eme kịta bụ all those people ụmụada a bịarụ na suffocate ndị be anyị during those days 1940 something na ụmụ ihe a na ihe mere ihe abụrụ tata ka ọ mere anyị bụ ndị Anam Mkpesatọ wee gakọta ọnụ wee bịa and we came together and we fought ndị ada na-adị egbu ndị be anyị gboo all those history a ka anyị bịa tata wee na-asị maka anyị megene ndị be anyị enwe na-elote otu anyị si wee nwee our freedom n'ebe ndị abụọ nọ daalụ Whoa!